Dịka ka m si kọwaa, ikwu nne mmadụ bụ ebe nne mmadụ si. Nne gị anwa si ebe anwa bịa, dịka ebe anwa nne gị si wee bụrụ ikwu nne gị, nwekwa ebe nne gị si. Ebe anwa nne gị si bụkwa ikwu nne nne gị anwa. Ebe nne mụ nne gị si wee bịa bụ ikwu nne nne gị. Abịa n'ihe gbasara ikwu nna, nna gị mụta gị nwere ebe nne ya si bịa. Ebe anwa nne nna gị anwa si bịa bụ ikwu ka ọ bụ dị alụ nna gị. Ebe anwa bụ ikwu nna gị. So na ife ọbụla bụ ikwu bụ ebe nne nwa si bịa, nyanwa ka ndị Igbo kpọrọ ikwu nne mmadụ, maọbụ nwoke maọbụ nwaanyị. Daalụ. Anyị ekenekwa gị ọzọ, mana ọ ihe na-agbagwoju anyị anya ka ihe bụzi.